iweta mkpụrụ iyi na asa iwe ọgbọm nwoke na ọgbọm nwaanyị ọgbọm jelu olu na ọgbọm jelu igbo ọgbọm meli dibịa ndị mejere dibịa wee nwụrụ ma ndị na-emere dibịa ndị mere eze nwaanyị ndị mere eze nwoke ndị gbọrọ ọya gbawa na ntọmụnanụ a na-egburu ugo na amaghị akọjọ gị ka ị na-aga n'iru ụdị a na-akọjọ ma na ụfọdụ ju na soshal midia na-akpọ m afọ anyanwụ na-agbala dị na be m ya na-aghọ nya bụ mbọ de na-abịa n'anyanwụ na-agbala nwa dibịa na-agba gị na ọ ya emele gị anyanwụ na eze elu ọ ga-adotulu gị anyanwụ na agbala ọsị gị weta 700,000 ka anyanwụ wee dotuole gị anyanwụ na agbala gị weta 400,000 gị weta 500,000 ka ọ wee dotuole gị anyanwụ na agbala mmụta ka m bịala ka m kụziere gị ka ị mụta anyanwụ na agbala unnecessarily ọ bụrụ dibịa kwesịrị idebe gị anyanwụ na agbala na ọgwụgwa kwesịrị iji aka gị debe anyanwụ na agbala gị ma ị bụ nwaanyị ma ị bụ nwoke ejila aka gị debe anyanwụ na agbala gị ọ bụrụ dibịa ga-edebere gị ibe dibịa ga-emere gị bụ na dibịa na ụmụ bịa dogotere gị mmiri ga-ekele gị ọfọ ka ọ ga-ekele gị ọ ga-akụzi gị ka ị esi wee dosa anyanwụ na agbala gị na anụ igbo nna asụ chere ka ị esi wee ma anyanwụ na agbala gị ka ebe bụ anyanwụ na agbala bụ flag ndị mmiri flag a na-etinye n'iru ndị mmiri ọ dị very very necessary ọ dị very very important na idosara flag ndị mmiri very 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 important idogote mmiri abalụ ka idebe anyanwụ na agbala ọ dị very very important n'onye bụ ọpụpụpa na mbatafa anyanwụ na agbala were ebe ọ na-alụ kedu ka ihe esi wee ma anyanwụ na agbala jee gote flag ndị mmiri ahụ ma ọkwa anya akwa chele akwasị kwalụ gị akwalụ akwasịalụ ga tinye mgbịrịgba ụfọdụ na-etinye akụpe tinye mgbịrịgba tinye akụpe maọbụ akụpe maọbụ mgbịrịgba ga itili mana mgbịrịgba ga-adị ya tinye mgbịrịgba tinye ijele something ga na-emeke sound tinye n'osisi maọbụ igwe ị ga-eji wee tinye bịa gwuo onunu n'ebe ị chọrọ idebe anyanwụ na agbala anyanwụ na agbala bụ n'ilo ka ọ na-adị ndị mmiri gị bụ na ba dị n'ime ịpụta n'ilo tilibe anyanwụ na agbala ba n'ilo ihe achọ okwute dị ka chi si wee kee ọ bụrụ okwute kọnkriti weta ihe gote ọkụkọ ọcha na-acha ọkụkọ kachacha mma bụ ọkụkọ kwala akwa n'afịa nọdụ n'afịa ọ bụzi ya na ọ bụrụ ọkụkọ ọcha ya bụrụ ọkụkọ yelo ma ọkụ wele agbaka ọkụkọ tụkachala atụka welu different colors ọ dị mma ọ bụ na ịfụrụ ọkụ kwala akwa n'afịa is fine ịbatala ogwu onunu ebe ị ga-etinye anyanwụ na agbala igwucha onunu a weta mkpụrụ iyi na asaa na mmiri ị ga-eweta okwute na 7 na mmiri n'iyi dogotere isi wee dogote mmiri ihe weta okwute 7 ọ bụ na ịfụrụ okwute 7 ịchọba gravel 7 pieces ihe ekpote aja na mmiri ahụ ikwesị ikpote aja na mmiri ahụ ị ga-eji wee tinye anyanwụ na agbala ọ bụ na ịfọrọ there's no problem ị ma na ị ga-agbalị mmiri a gbanye n'ime onunu ahụ ọ bụ na anyanwụ na agbala ka ị ga-agbata mmiri niile dị na be gị mmiri niile ị na-ejele ozi gbakọ n'ime anyanwụ na agbala ha niile ewe anyanwụ ofu anyanwụ na agbala itinye anyanwụ iweta ọjị iweta mkpụrụ iyi na asa iwe ọgbọm nwoke na ọgbọm nwaanyị ọgbọm jelu olu na ọgbọm jelu igbo ọgbọm meli dibịa ndị mejere dibịa wee nwụrụ ma ndị na-emere dibịa ndị mere eze nwaanyị ndị mere eze nwoke ndị gbọrọ ọya iwe gbọ ndị mmiri kpọwa ndị mmiri ndị eze nwoke ndị eze nwaanyị ịgbawa ndị otu gị niile nọ na mmiri ịgbawa ndị mmiri gị kpọwa nwunye mmiri gị kpọwa mmiri iyi ụwa gị ozeba na iji mkpụrụ iyi na-aza wee na-emelebe anyanwụ na abalị sebe na mbọsị ụnụ na-abịa ụwa na ụfọdụ kwuru na ọ dị mmadụ njọ na ba ga-ana ma nke nwa kwuru na ọ dị mmadụ njọ na gị ga-anọ na-ekele ngwugwu wụsasị onye dị n'eralụ na gị ratala dibịa na ọdibịa bụ akalaka gị na-akalaka gị ka esi ka ime sebe na anyanwụ na agbala anyị na-etinye tata n'ụwa bụ ka nwoke edemene gị akalaka ka nwaanyị edemene gị akalaka ka ime akalaka ọnwụ gị mmadụ ekwuche bụ na dibịa gị amoso ebu na dibịa gị ọgwụ ebu na dibịa gị ndị ntaji enyi ebu na dibịa gị gbawa na-ekwulegwu na-egburu dibịa gbawa na ntọmụnanụ a na-egburu ugo na amaghị akọjọ gị ka ị na-aga n'iru ụdị a na-akọjọ ma na ụfọdụ ju na soshal midia na-akpọ m afọ anyanwụ na agbala dị na be m ya na-aghọ nya bụ mbọ iwe gwa bịa sị na tata ị na-alụ anyanwụ na agbala anụnwa n'otu a ka ị na-alụ nye ezigbo mkpụrụ na be gị mkpụrụ dibịa gị na ọ ya epu epu na ọ ga-amị amị na ọ ga-adụ adụ na nwoke ma mmenyu dibịa gị na nwaanyị ama mmenyu dibịa gị na amaghị akọ gị ọnụ na ịma mbanye na nsogbu na amaghị ndị mmadụ abụghị osimi na dibịa ị na-eme na onwere oge nsogbu ga-abịalụ gị
Tiba zukọbe gị ibe na nlọba mmanụ onye a chọrọ ka agbọ ya baje ozukọ onye a ka ọ bịa be gị na onye ọbụla ba chọrọ avịa ọbụla ihe eji wee gbọ ya bazube gị ogobe gị ndị mmiri biko ba mali ileba ama na nsọ begbune gị egbu bazụọ gị azọ ịgbabava okwu gwabava okwu gwava okwu gbabata dị na-alụ ya nyenwe na abalị anụnwa na ọ na dibịa gị ya dị wee go moto dibịa gị ya dị wee lụọ ụlọ dibịa gị ya dị wee kpata ego dibịa gị ya dị wee bụgo ugo ụwa ma ibe ọgbọ gị na-eme gbaba nyenwe na ekọlụ gị ọnụ na dibịa nyenwe na onye sị ile mere dibịa nụnwa agụ agụwa gị na agwa agwụkwana gị na dibịa ikwubie n'okwu anyị na-ekwu bụ okwu ị na-ekwu na anwụ iyi na anyanwụ na-agbalị anyị na-eme tata imesị ịtọ ọnụ n'isi gị ugboro ịsa iwunye n'ime onunu ha iwee weta nzu wee tụbala ebe a sịba tata anyị na-etinye anyanwụ na-agbalị ha n'ozu ka a ga-aba gị na dibịa ga ga-enye ọtọ na iri ji etinye anyanwụ na-agbalị aba ntena anyanwụ na-agbalị aba ntena onye n'obodo oyibo ya abịa be gị onye n'ugwu Awụsa ya abịa be gị onye na Lagos ya abịa be gị onye na Bauchi ya abịa be gị onye na Abuja ya abịa be gị onye na vileji ya abịa be gị onye ọbụla ị kwesịrị ịlụlụ ọrụ antena itili ya kọnetị onye ọka bịa be gị anyanwụ na-agbalị aba ntena iwe kwubi ekwusi ya tụọ nzu weta ọjị ikwube dị samtin na ikwuchi anya ewu ọjị iwunye ọjị a ịma ntị ya ọjị na-abọ ka ị ga-awa iwere ofu itinye n'otu si ha taa ofu n'otu were nke ọzọ wunye na nke ịwala awa wunye awunye iwetazi ọjị ọzọ wa iwunye n'efere iwere ofu telefa were ofu taa iwe weta fanta sịba na mmanya ụtọ ka ị na-enyeba ejikwa chuga eme anyanwụ na-abalị iwelu chuga aka na-abụ sịba tata na iji aka na abọsị ka ebe ụtọ nọ ebe ụtọ ka ị ga-abụ na dibịa gị nọ n'iji chuga anụnwa wee na-akụ mkpụrụ ebe ụtọ na dibịa bụ ebe ụtọ ka ị ga-abụ na ị ga-abụrụ ibe mgbu na dibịa na nwa ga-ama nwụ otu anyị kweta dibịa anụnwa na-ekweta gị ọgaranya kwuve mkpa gị kwuchacha anya wee chuga atọ ọnụ n'isi gị were nke atọ ọnụ n'isi gị nwunye n'ime onunu ahụ ejikwa rice alụ anyanwụ na abalị igbote mmụọ rice gbawa na iji rice a wee na-agbaba sịba na ebe ọma gị adị ka rice na onye ga-abịawa na igulube mmadụ ndị ị ga-alụlụ ọrụ ebe ya abịawa be gị na onye ọbụla ịlụ ụlọ ọrụ na ị ga-alụleta ya na onye ọbụla dị n'akara aka gị ka ịlụ ọrụ ya loketi ya gị na onye na ịkwasịrị ịlụlụ ọrụ jeche ebe dibịa ndị ọzọ ya bịawa be gị ọbịa be gị lụọ ọrụ ka ịlụletala ya na ebe ikwubili tata wele tọnụ n'isi gị wunye n'ime onunu ha iweta ọfọ weta osisi ọfọ si tata na iji ọfọ wee na-eme dibịa na anwụ na-abalị a na gị jikwa ọfọ na gị na-etili ọfọ tata na ijili nwoke ọfọ na ijili nwaanyị ọfọ onye na-achụ gị na dibịa anụnwa ọ nọ n'otu nzuzo ọ na-agba gwuri nọta na-ata amosu na ọfọ anụnwa ekwakwa nafa anyanwụ na-abalị ekwana ka ọfọ kweva onye sị ka ọ nalị gị onye ikwesịrị ịlụlụ ọrụ anyanwụ na-abalị ekwakwa nafa ikwuru ekwuche were ọfọ gbajinye tinye n'ime onunu ahụ iwe weta ọkụkọ ọcha tie na ọkụkọ ị na-egbuli anya nyaba anyanwụ na-abalị tata ị na-egbuli ọkụ a na ị ga-achake ka ọkụkọ tie na ọkụkọ akwachara akwasị ibi akwa na ị pụtara ụwa kwude dibịa na dibịa ama mgbu n'aka gị tie na ọ bụ na nwa gị katakala aka na ọ ga-eme dibịa na ọ ga-eme dibịa sị na dibịa nwa ama mgbu gị na ịma njefu na dibịa na ịma nwufu na dibịa na jibe ama mme gị na dibịa ubi ekwusi anya gbachara mgbe na ọkwa wunye n'ime onunu ahụ gbunye ọbalị ya igbu ọbalị ọkụkọ a n'ime onunu ahụ ọkụkọ na nwunye ọkụ ha tie otu ọkụkọ si eyi akwa na otu akwa ọkụkọ na-ada akọ n'igwe na otu aka ife ọma ga-emere gị mana akọ igbunye ọbala ọkụkọ ahụ ọ bụ na igbu isi ọbala ọkụkọ ahụ iwetazi anyanwụ na agbala anụ isonye ikute mmiri ịgbanye n'ime onunu ahụ ịgbanye mmiri n'ime onunu ahụ ikpochite dị onunu igbochite dị onunu ịma mgbochi ya sọrị igbuchi anya ije sie dị ten bifo ị na-egbochi ya ị ga-agwụ ya na nli na-eye na den wetazi anyanwụ na agbala kwụba ị ga-akwụba anyanwụ na agbala mana ịma mgbochi egbochi kwụba ya igbukwasị anụ na igwu ya na data ayọn ya maọbụ osisi ya iweke mabakwa ya akwa gbusi ya anụ ị hapụzi anya mgbe nli jizi ya ikpochi anya ị ga-achọ okwute dị ka chisike anya dosa n'ihu nyaba anyanwụ na agbala ihu onunu ahụ iweta fanta otu anyanwụ na-abalị ada egwubi ihe ka ọ kwụrụ straight chọrọ m enye oisi ebe a ma ọ bunye m akwa anụ maọbụ ọfụla oisi anyanwụ na-abalị ada akwụbi otu a ọ bụrụ otu a ka esi egwube anyanwụ na-abalị otu esi egwube anyanwụ na-abalị bụ otu a
ọ ga-ebend ebend, ọ ga-akpọrube akpọrube, ọ da-akwụ straight. Ọ kwụrụ straight ma na imeta ya, ọ ga-ebend ebend otu a. So otu a igwu ili otu a na idobe okwute n'ihu ya, iweta Fanta idebe n'ihu ya. Fanta bụ amakwụ straight. Ọ bụrụ bọtụ Fanta dị ya otu a ka ihe esigwube Fanta, ihe egwu onunu obele debe dị Fanta. Fanta ha tụdi aka, Fanta ha tụdo osisi ya aka, Fanta ga-atụdo osisi ya aka otu a. Okwute adịzịa between the Fanta and the osisi. Iweta ọkụ maọbụ ite, ọkụ maọbụ ite igwunye n'akụkụ okwute enu, igwunye n'akụkụ okwute enu, ma ọ bụ igweta ite maọbụ ọkụ gwunye n'akụkụ osisi a, n'ihu osisi a, debeze okwute n'ihu ọkụ a, wetazie Fanta debeze n'ihu okwute a. Igbuzi a na-egbukwasị n'elu okwute enu. Ama m na anụ ihe nnewu ikpochite anyanwụ na-agbala. Ibe ngwa gị na-abịa ibe dibịa na-anaghị 500,000 ka o mere gị. O nwere ihe ọzọ ị ga-etinye n'anyanwụ na-agbala. Ede etinye mgbọrọgwụ, ada etinye mgbọrọgwụ, ada etinye anụ nwụrụ anwụ maka onye na-ekele gị ihe okike kacha etinye. O nwere ihe a na-eke gị na-etinye n'anyanwụ na-agbala. It's just natural. Ịfụ gị ihe mgba gị na kpokpudi ya aja idebezi anya. After 12 days iji wee mee 3 market days, repeat the same thing imele ọzọ. Mana ịma ngwu ezi egwu ya, ị ga-egbukwasịzi ya anụ otu afọ ọ dị. Nke onunu ahụ adịgo igbu mmiri ị ga-agbanye bụ mmiri iyi ụwa gị, mmiri dị ikute ekwute ka ị ga-agbanye n'ime ya, ikpogbudi ya aja. Ị ga-abịa anyanwụ na-agbala apụ ọlụ, anyanwụ na-agbala ga alụba ọlụ. Anyanwụ na-agbala ga alụba ọlụ. Otu a ka ihe esi wee mee ebe anyanwụ na-agbala gị. Ama m ịghọtara ihe m kwuru na